Udo kene ngwu. Ee, biko, ọ na-aba agụwefu ụbọchị agụwefu ọ na ọ bụ ọjọọ ụtụtụ. Anyị si na ọ bụ ndụ ndụ nka nka. Ee, anyị si ome nke ome ebe anyị na anya ọra ga-abịa ọpanshi apaja aka nsi na aka aja ya bịa ọnụ. A sị m na onye egbu n'aka nne, onye egbu na mma, egbu n'aka egbe, onye egbu na mma. Ọkwa eche anyị n'ụzọ ya bụ ata na abọ njiji njiji anụ tụrụ ọba anyị aja na nrịta isi onye a. Ee, a sị na ugo a na-acha n'iru ahụ mma ma mmapụ a na-eburu awọ. Ụgba na-etele uri na arụ ya chawara ọcha nke ọ chawụdoro. Anụ bere ịnya macha ọdụdụ ụchụ ọ na-agbọrọ mma egwu. Nwa ewu ya bụ otiwa ite okolu nkiri nke eju n'ọnụ. Onye ụjọ a na-eburu mmanwụ ofega ya bụ otikpọ isi mmanwụ ọkwụ ụgwọ isi mmanwụ. Ee, a sị na ewu ọcha na-ejere izu azụ ụlọ tupu ọba na-eturu ọba nne na ajịrịja. Ọ ya awa akwụba anụ ukola chọwa nnụnụ nwere ọnụ ogologo. Anyị nọ n'ogbe bere ugobere nke si ibi ebe na esi ezinye nga oya ebe. Agbalụcha ngene si kuru ngene agadi nwaanyị danda ada na abọ ya gwa iwe ofu na ụgbọ ọnụ. Achọba ijiji anya gbọ si jụwa nwaanyị nwaanyị na-eke okiri. Eberebe a na-ebulu odogwu anyị nọ iwe emete ya were isi ebulu. Nwata ya wofuru agwa ofuru ilo ilo dị na agwa a na-egburo nwata. Ndị gboo si na ofeke na-agbabe dibịa na-anwụrọ n'oge. Mgbe esi ụmụnne m nọ na-alụ kwụsị ọ ya adịrị unu mma. A sị m iwe ọbụla onye na-eme tata bụ ụbọchị eke eketela anyị iwe ọma kewuola anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ, ndị ume n'iyi, ndị amoosu, ndị ogboma, ndị si na anyị ala dị ndụ, ndị riri asaa na abụọ, ndị ọnọ n'ụlọ mara ibe azụ, ndị si na abụ nwa mmadụ na m ahụgba anya. Anyị si ọbụ nwa mmadụ si na ọgbụgba anya akwa nwa ya ebere ya. Nkwụ na-ejebe etete na-ejebe nkwụ, ikwu na-ejebe ikwu. Anyị si na ikwu mere ikwu ya atọ na nkwukwu, ibe mere ibe ya atọ na mbube. Na ọ bụ ozi ọma ka anyị na-agbasara Igbo maka iwe mebiri emebi n'ala Igbo. Alụ kwụsị ka ndụ dị, agwa alụ kwụsị ka ụbịam na na ibe alụ na-eme a erike. Ọ bụrụ onye na-eme alụ achọ onye awụrụ ụmụ ya niile agba aka ori. Alụ nwee ike mma alụsị dị ile ma ya adịzi niile. Ọkwanye ka ụmụ alụ kwụsị na-agba mbọ si etikpọzi na ogwugwu, si etikpọzi na ngene, si doziwe obu, si gbawa ụmụazị agwụ, si lụwa agwụ, si doziwe ọdịnala n'ebe ndụ dị. Ee, na ọ ya ahụ nwatakịrị chezo omenala be nna ya, iwe ọ na-eme abịa anya arụ achọba ịchọ ọzụ chi izebe n'ụzụ. Wee sị na ọ ya bụ ite ejichi nkakwụ na ichi nkakwụ na ichi. Atụfu a na-abụ ndị mmanya agbụchi gbara otu na ọ ya amụrụ aka ọ mgba nwata ọ ugboro gị jiji ọgbawa ọsọ. A sị na ọ ya bụ oke ochie ya bụ ọkwụrụ ebe agbụrụ igba akwụọ na na akwụnịkọ ya bụ ochie aja ike akwari ya mma. Nnụnụ isi akara aka anaghị eje ọgụ ọtụrụgbakpọ. Ọtụrụgbakpọ si mgbe nne ya ṅụọ ya eme osiri n'ubi ruo mgbe nne ọtụrụgbakpọ nwụrụ etuto too ya n'ọnụ. Ọ bụ ọjọọ ụtụtụ. Anyị sị na anyị atata ibe akụ akụ iwe nwe nwe ogologo ndụ alụ isi ike isi nka isi ndụ. Ee, onye anụọ nwaanyị anụọ nwaanyị, onye nụ nwaanyị ọ zụcha ụmụ ụmụ ya ya azụ ya. A sị m iwe ọbụla onye na-eme n'ụbọchị taa ọ ya agadoro ya. Ndị na-alụ ọrụ oyibo, ndị na-eme business, ee ee, ndị na-eme dibịa, ndị na-echi ọgwụ, ee, ndị dọkịta, iwe ọbụla onye na-eme, ụmụnne anyị niile nọ n'obi alụ na-alụ kwụsị ọ ya adịla unu mma. Ee, na ndị gboo si na ọnwa egburu eji eji chụọ aja onye efuriri ome. Ee, kwuolu mmadụ anyị egbu anyị, kwuolu mmadụ anyị egbu anyị. Ee, anyị abụchala anyị si na ọgbọ anyị ya were anazelu mmiri. Ee, ọ ya wee gbuo ya wovuo ụmụaga na emecha ụzụtụ n'enu atụọ na na nwata gọchie ọjị ntị mmụọ asụgharị azụ ma dịka eriri alịlị nna anyị ebiri. Ọ ya adịla unu mma. Iwe na-emere igbo ebe ya were ọjị, iwe igbo na-emere iwe were ọjị. Ogwu mgbakọ taa ngene ogwu taa ide mmiri dị taa ngene ime mmiri taa ngene ụgbakọta arụ ụmụ dị ya na taa ọbara ọra taa ogwu taa araba aga na taa ọjị ụgbaka ete n'imo ọtụtụ agụrụ ete ọjị ọtụtụ igbo arịa m ihe oji na na ndụ ekwensu a nakọ ịgbata na na nke agba ogwu ọkịja ntọkọ ihe eri ọ bụ otu mmelumbe na ọjị ụtụtụ ka unu taa. Ee, nne nwa ya aba agụ udo nke ahụ aba bịa taa ọjị agwụ mbirimba na nka nwa chi ọrụ ugwu na ya na ọjị ụtụtụ ka unu taa. Ide mmiri nnobi ide mmiri ogidi ọkwa na ọjị chewonu chewe ụmụnne m niile n'ebe dị iche iche. Ọ ya dị nwoke mma dị nwaanyị mma. Ee, ajọ mma bụ na ajọ mmadụ abụrụba onye si na ọbụma na ọgbụgba anya mmụọ nọ n'ala Igbo wepụ onye a nọọ iwe mebiri emebi ka anyị na-edozi. Wee na-asị biko ke na oru mmụọ na nnụ mmụọ ka unu kunie na agbụ eke nwe ngwere ka a na-atọ njọ njọ bụla ọkwọ ọgwọ mma mma bụla ome ome. Ee, na-etu anyị kwuru ya ka ọ ya dị ka Chineke jike niile mee ka okwu anyị bịa na mmezu site ugbu a ruo mgbe ebi ebi. Ise.